Chukwu si fụ ụwa n'anya ya ka o ji wee zitazi ọbala nwa ya nọ ọsị abịa ka ọ zọpụtazie ndị nọ n'elu ụwa ọ bụ onye ka o ziteziri Chief Victor Nwalibakụ Akwaugo 1 na Wide mmiri obele nwa chi ziteli n'enu ụwa tinye na Wide mmiri o wee bata ego oyibo Chukwu chọlie mmanụ n'ọdị na nwa wee bata ego oyibo ọ bụzi ebe yi ka obele nwa si bịa ụwa na-ekwu ede ukwu na-ekwu ede ukwu village na Wide mmiri Ancient Kingdom ka obele nwa si pụta Chairman Chief Executive VCN Sports Nigeria Limited Director Harvesters Garden na Lagos na Harvesters Hotel and Suites Chairman Ugo Busuo na Dynamic Boseko Chairman Screaming Committee na Dynamic Boseko Kinachinu Executive Member Eminent Unique Friends Club of Nigeria Ogbuefi nke izizi na Dynamic Bicycle Nisobili Oyimu Pioneer Member na House of Unity Friends Club Pioneer Member na House of Peace Friends Club Ojune Mogonu Ojimote Mogonu Ogolu Transformer o tinyeli street light onyela wọdụ million naira o butebuteli kọpụ a na-azọ na Wide mmiri ego na-enye akalikanụ o buputeli kọpụ bunye Wide mmiri ndị na-agba bọọlụ wee na-enweli anwụlinu ego yi kalila kalinu ọ na-eme akwa ahụ maka na ndị Wide mmiri fama na fama malụ nnukwu nwa
maka ife o megolu na spọs na egwuregwu n'ọnụ Igbo ka awụ Idemmili Football Association ji wee chizie echichi him elite Akwaugo obele nwa mana mụ bụ Chijioke chizili Ikenga ndị awụ Idemmili obele nwa gaba n'ihu enekwa n'anya n'azụ onye ọcha sama ezigbo nwunye ya Lọlọ Justina Nwaribakụ Ugodi ya nwanyị ọma nwoke ọbụla na-aga n'iru n'elu ụwa ezigbo nwanyị kwa n'azụnụ ezi nne m lezi nwa n'elu ụwa ezi di n'ụtali nwanyị ọma ụmụ ugo na-eyi ugo n'ọshanụ n'ezi ụmụ Victor Nwaribakụ Miss Chinyere Nwaribakụ ada dị mma Master Ekenedilichukwu Nwaribakụ eze ọnọchie na Miss Uchechukwu Kendra Nwaribakụ ụmụ Victor gabanụ n'iru unu ga-akali nnụnụ nna mụta nwanụ ebe nlego ga-enye ebe Chukwu nwapụta n'ụwa ya gabazienu n'irunu ka ọ kalizie n'umudonu dị na ya bụ sonu Victor Nwaribakụ nnukwu nwa na awụ Idemmili n'ezienu nne na nna mụrụ odogwu ka na-ekwu Chief Emmanuel Nwaribakụ eze nyere nwa wan awụ Idemmili ezi nna mụrụ Victor Nwaribakụ na ezi nne Mrs. Maria Nwaribakụ English Gold eze nwanyị ezigbo oge ya sobilinu Chief SOO Okolie nwaji na-emeli na awụ Idemmili Pillar of Sports ya na odozi akwanụ Mrs. Josephine Okolie ezinne nwere ugwu ọ sị mụ kenezi nwanne ya nụ Chief Ifeanyi Nwaribakụ Akwụchinyelu nwata nụ Barry White onye ọcha Akwaugo na awụ Idemmili bilinu obele nwa n'ife imeleriganụ ego yi galila gali n'ụwa donu onye ọma gaba n'iru Akwaugo na awụ Idemmili onye ọcha n'Igbo niile onye ọcha bili n'elu Akwaugo awụ Idemmili onye ọcha n'Igbo niile asị mụ n'ibi Ikenga wọla aka jụọ oyi n'elu ụwa Ikenga awụ Idemmili Ikenga n'Igbo land na anyị igede Akwaugo na-ega dịnụ onye ọcha bilinu onye ọcha
odogwu onye ọcha bịala ụwa n'oji oju na-eme ọgodogwu ojimoto eme ọgodo obele nwa n'idi so na anyị Igbo yesa amala ọ sị mụ ga-n'ezigbo oge ya Chief Silas Obi Eshina 1 n'Umoji na nwunye ya Josephine Obi Ezinne ndị oyi aga anyị na-ekenenu Chief Kasmia Emeniye oke nwa na wide mmiri Ekas Investment Limited Chief Nnamdi Ome Agụchi Egbo 1 n'Ulubi His Royal Highness Bilinu Eze Innocent Okorigwe Igwe of Awide Mmiri Ancient Kingdom Igwe Chief Alolo Boniface Ezeoji Obelugo 1 N'Ifitenansa Bontech Business Venture Limited Chief Inoku Awoji Bilinu Eze ụmụokorobịa 1 na Wide Mmiri kedu maka Chief Lawrence Obidike onye Chimeleze 1 N'Ifitenansa Lawman Sports Limited Chief Izuchukwu Nnabehi Eyi Nosumohu obele nwa gabano n'iru Chief Monde Akunnabili ụkwachi n'aka ọ na-agba n'Ifitenansa niile egbe eji eji ọgụdogwu AIA gị na chi egbe eji eji ọgụ nke enyi jụlụ igwe enyi ọsọ ezi oyi Chijioke nwenye atani obele nwa na-ede m nsọ Chief Vitus Okafor Awala Investment Limited Chief Okechukwu Izuagha biko Bilinu Ezomogo na London Igbo onye ọcha Ezomogo odogwu Chief Donatus Anekezie Chinyelugo 1 na Wide Mmiri Osimukene Prince Chibeze Iwobi Ọgazi na Neni Iwobi Maritime Agency Limited Chief EPC Obimma Ichie Ezeokwelume 1 n'Ụmụoji Chief Ogochukwu Okafor Bili Ikwere Chinyeleze Ubeji atọ ka n'ozi oyibo Obili onye ọrụ ukwu Ubeji atọ godogwu onye ọmabilemi na anyị igenele Chief Ekene Ajunwa mmọnwụ na-abịa n'ilo 1 ụmụ awụrụ Ekene Ajunwa mmọnwụ na-abịa n'ilo ọjịlị ịdali bịa niile wolisi golọfianụ ya ka o ji pịakasịanụ nwanyị ụmụ awụrụ nwanyị ụmụ awụrụ bili ezi oyi Chijioke nwonye atani Akwaugo Wide Mmiri si mụ kenu Titus ibu aka n'Igbo odogwu eze omenaya nọsụmowu ọkwụlọga eze omenaya eze omenaya eze omenaya eze omenaya eze omenaya nọsụmowu ọkwụlọga ezi oyi Chijioke nwenye adaninu oge mmepele onye macha International Hotel eze omenaya si obi ya oge mmepele họtelụ
eze omenaya sobianụ ọkwụlọga nọsụmohu biko obili eze omenaya eze omenaya eze omenaya ọkwa memba na pre-eminent unique friends club nke Nigeria memba na dynamic na circle of friends eze omenaya mgbagabanụ n'iru anyị kenere ụnụ Akwaugo na wide mmiri ya bụ Ikenga onye ọcha ọ sị mụ kene ụnụ ngwagomesianụ yes sir Akwaugo na wide mmiri onye ọcha bịara ụwa n'oji oju na-eme ọgụ imeli Chijioke erika wee nyebe ya VCS Sports Limited Odogwu Investors Garden Odogwu na Surulere Lagos ebe anyị na-enwezi amụrụ Akwaugo na wide mmiri Ikenga n'Igbo ndị bụ Ikenga bụ ọkasị akasị nụ Chukwu na nwa bụ n'udo Ikenga bili onye ọma na anyị Doni Nweze na bụ Ikenga na-aga ọkwa Akwaugo bụ Ikenga ndị Igbo n'abalị ego oyibo na anyị na-ejete onye ọcha bilie onenu Akwaugo na ndị ekene Ikenga na wide mmiri Ikenga na wide mmiri